kedu ka ndị politiks ga-ezibịa ligolo enu ọta enyefa mike mana ụmụ ogbenye na-aza chọọchị na-ata afọ na chọọchị enwere ike irite enu ọta a ife dị n'ụlọ ụka bụ onye ya aka memba ife dị n'ụlọ ụka bụ onye a ga-aka wee kwuo eziokwu ebe ọ nọ ndị mmadụ wee na-etikwuzi ilu ndị pastọs mkpu ka ebe a na-etizi aghọtazi m ihe na-eme n'ụwa kịta pastọ ọbụla kwee ka a na-etilie mkpu too much ịmakwa na pastọ a na-emezi onwe Jizọs even Jizọs na-etili ọlụ ya mkpu ntu a esizi efe mmadụ ịmakwa na a na-efezi mmadụ efe kịta karịa Chukwu nwa karịa Chukwu Oike Abịama. Ekene m onye ọbụla biko na mụ vidio nchekwu nne kịta mụ ihe onye eze na-esendile meseji amarọ m ihe ọ na-ekwu na awọshipụlụ mmadụ awọshipụ mmadụ na ndị mmadụ na-efezi ndị mmadụ dịka ha na-efezi dị ya pastọ karịa Chukwu na pastọ bụ na ndị mmadụ mewe noizi na ebe ọ na-anọ too much ọ nwezikwana ihe onye ahụchi wee na-asị na okwu ya ọ na-aganye bezon the money efelu mgbọsị Ebuka Obi na birthday ka ọ wụrụ keeki ka anya dị ya ka ọ bụ họs Ebuka Obi li n'elu ya bụ iwu ya mama ihe bụ iwu ya mana okwu anụnwanwụ okwu o kwuru after the birthday celebration eme maka na onwebe mmadụ na-ekwu onye na-ekwu okwu na-alụ aka ema na agwụ na-akpọghị okwu afa na onwere onye ọ na-akwanyere ya m okwu mana ka ndị egbu n'ụlọ okesha biko enekene na-ekwu n'ụfụ ya na anachiata azụ mana weve nchọ ka m kwuo ụka a na-aka aka na ọdụ ka afịa na-azụ azụ gee m ntị n'ọnụ ka ịghọta ebe m na-eje ụka a na-aka aka na ọdụ ka afịa na-azụ azụ maka na afịa na-azụ azụ ịbịa na line onye ọbụla na-achọ ka ọ leta afịa ka ọ lekarịa na bịa n'afịa onye a mere ụfọdụ ji eje na be dibịa agwọ ọgwụ afịa ya mere ụfọdụ ji eje n'ụlọ ụka agwọ ọgwụ gee m ntị ya mere ụfọdụ ji eje n'ụlọ ụka ebe ebere ka Chineke nyefa connection so otu a ka ọ dị n'ụka a na-aka aka enwe ebe ya bụ ịpata ife ụka n'enu na 1-story building fea na 3-story building fancha na-aza different names enwe ike nke a bịa ọzọ anyị bịa ministry enwe ike nke a pụta ọzọ jee ministry enwe ike nke a pụta ọzọ fefe ministry enwe ike nke a pụta ọzọ nyụọ ministry enwe ike nke a pụta ọzọ lie ministry so nke ọzọ pụta ọzọ weta ministry then weta ministry na lie ministry fana bụ ga na-agba mbọ ka onye ọbụla bụrụ best and weta ministry ama like ka ndị na-abịa na nkiye kweta na ife efu lie ministry na-epreach bịa ka fa ga-ejije heaven ọ ga-alike ka ọ bụrụ nke nyenwa na-epreach ka ndị membịa ga-ebelieve otu a ka ọ dịkwa weta lie ministry na-epreachiri ndị membịa ọ ga-alike ka fa fụta na onyenwa na-eke ekwu eziokwu na bịa ministry enwere ife ọ na-ekwu onye amelụ esemokwu ji wee dị taa onye amelụ o ji wee dị ka Chineke agbakọta chechi azụ mana abịa n'ime onwe ha fancha mana ife ndị nke efu na-eme dị mma kama nọọ kedu ife a na-azọ. Let me tell you ka m gwazie unu eziokwu ewezuga ịnata politicians ego ewezuga ka ndị big men wee bịa na chọọchị ma ọ bịa na my ministry ewezuga ife bishọp ya ekwu efu na most of pastors ya kịta na-anọ n'enu ọta akọcha onye eze nọ na-alụ ọrụ mmụọ efu na fa aka ma alụ ọrụ mmụọ efu na fa aka ma alụ ọrụ mana abịa ha nwa na-eme nke ha secretly and different ways
because uchefa bụ na onwe ka emenya politician amandeze pride bịa but uchefa bụ na politicians bịa na ndị mmadụ ga-asị unu nwa na-enekwa m kịta na unu nwa ga-asị ọ dịkwa ka ọlụ mmiri ka alụrụ pochisi ahụ o wee winuo ọ dịkwa nke a even politicians themselves na-alụkwa ọlụ dị more deadly dị ọlụ ma ndị fere na-abụ secret wee chọọ ka njụzie unu nwa na jọji unu nwa na-ekpe ikpe kedu onye ifi atọlụ na unu kweta na Chineke ya ekpe ikpe kedu onye Chineke ya ekpe ikpe onye a na-eme nke ka njọ n'azụ mana ị mara ka ọ bụ onye ị na-afụ nke ọ na-eme anya kedu onye dị ka Chineke ya jọji nne jide ya iche ihe afụ Gemunti Christ preach love mana love adịghịzi n'ụlọ ụka ife dị n'ụlọ ụka bụ onye ya aka nwe memba ife dị n'ụlọ ụka bụ onye a ga-aka wee kwuo eziokwu ebe ọ nọ ndị mmadụ wee na-etikwuzi ilu ndị pastọs mkpu ka ebe a na-etizi aghọtazi m ihe na-eme n'ụwa kịta pastọ ọbụla kwee ka a na-etilie mkpu too much ịmakwa na pastọ a na-emezi onwe Jizọs even Jizọs na-etili ọlụ ya mkpu ntu a esizi efe mmadụ ịmakwa na a na-efezi mmadụ efe kịta karịa Chukwu nwa karịa Chukwu ike abịama ụfọdụ ka respect their pastor karịa their husband ụfọdụ ka ekene their pastor karịa their husbands nwee na-ajụ ọ bụ sokwa ife akwụkwọ nsọ unu na-agụpụ ka unu na-eme ka ọ bụ gịnị ịbịa na social media ụfọdụ ndị bloggers ekewago onwefa ụfọdụ na-etiri ndị pastors mkpu ụfọdụ na-etiri ndị dibịa mkpu ụfọdụ na-etiri ndị na-azụ afịa mkpu ụfọdụ na-etilu ndị nwe companies mkpu see yet many people kpọrọ nwafa men of God menye allow mana ife onye na-akọchaghị iwe welu polisi jee tereti mfa moment a can't you see na onye afọ ntu esi etiri yi mkpu na one day a ga-esikwa ntu a wee kọchaghị kedu ife a na-azọ bụ onye ndị gọvanọ ga-aka wee bịa na ọ na-eme mmemme ada azọzi ka a ga-esi wee gwa ndị mmadụ eziokwu ada azọzi ka a ga-esi wee napụta mkpụrụ obi pastọ na-eme fasting and prayer kịta jee desert na-ekpe ekpere kịta ekperie niile ya ka focus can let there be connection ka ndị big men God, I need big men. Now let me tell you something. Ọ bụrụ na ga-agwa ọnwụ na eziokwu. Oh my God, ama na eziokwu na-agba agba, but I will keep on saying it. Ọ bụrụ na unu ga-agwa ọnwụ na eziokwu. Ọ bụrụ na ndị pastors mebe mmemme abịa na-abụ ego. Ọga jụọ imirikiti ndị a na-abụ ego ka ịfụ na ọ bụrụ pastọ kpere ekpere ha ji wee bịa na-abụ ego a nọ na ha nwa bịa bụ ego a kafa ma na the pastor ya ba kezi ha kafa nweta the more mana ọ bụrụ na gị nwa amara ife a na-eme ị ga-anọ na-akọsi ife niile a na-abụ ego n'ọkwọ prọfet kpelfe ekpele asọkwa na ndị ekpele ekpele a nọrọ na ya mana gee m ntị. Oh God, Chineke ole mgbe ị ga-emepe ndị ụwa anya pastọ ọbụla kwe ka a na-etiri mkpu na Facebook a na-etiri mkpu a na-akọcha ndị ọzọ. I'm sorry. Akwụkwọ nsọ nke mụ agụta gwara mụ na ụzọ afọ dị walawala na ụzọ afọ dị narrow ụzọ afọ asara mbala. Gekwanụ m ntị maka ndị rapụ chọọchị fa na-eje si na memba adịrị ya na memba anọrọ ya too much na ebe memba nọ too much gosiri ife na-eme ọwụ asị.
you are deceiving yourself. Member abụọ bụ anointing. Member abụọ bụ na ị ga-enweta your healing. Member abụọ bụ na iji ebe afọ inwe ego. Na-egekwanụ m ntị. Ụfọdụ arapụgo their church. Gbajebe ebe a na-ekwo ekwo. Mụrụ che na kwiti m isu n'ebere ivụrụ n'akwụkwọ nsọ ụnụ na-agụ. Ifugo ife ndị omenala ji amụ ụka amụ. Ifugo ife ndị omenala ji amụ ndị ụka amụ. Ụnụ na-agụ akwụkwọ nsọ a mana ụnụ ebelivere n'akwụkwọ nsọ. Ụnụ setazie na akwụkwọ nsọ si n'ụzọ afọ dị walawala. Hey, na ị ga-achọsie ike wee chọta ya. 1 John chapter 3 ọ sị na ụjọ atụ n'ụnụ mgbe a na-ekwuje ụnụ maka na ha amarụbeghị na nna anyị nọ. Gee m ntị. Onye ọbụla na-ejeru Chineke ozi a ga-akpụ ya asị. Gee m ntị ka m gwa gị. A ga-akpụ ya asị. Ụwa niile fụ gị n'anya. Oga, something is wrong. Something is wrong. Ọgwa agbasị ọsọ agụ amais. Gekwanụ m ntị ka m na-agwa ụnụ. Ọ bụrụ na onye politishan nwere ike iligotanwu n'enu ọta gị, mana ndị poor men ama nligotanwu n'enu ọta welu Mike nọrọ n'enu ọta, ọga ewu fake. You are nchọtụrụ ncha bụ fake. Ife na afụ na anya amara m na-eli ndị mmadụ eli. Amara m something is wrong. Ọ bụrụ na politicians nwere ike iligota n'enu ọta bịa welu Mike, oluzie nke nwa ogbenye enye Mike na ana, ọga iwu fake. Unu ncha bụ fake. Unu ncha na-efe ego. Ego ka unu na-ekpere ọ bụrụ hapụ dị n'ezi. In the name of Jesus. In the name of Jesus. In the name of Jesus. Ọga kezi ife akwụkwọ nsọ ji wee kwuo na onye ga-achị ya ga-achọsi ya ike bifo achọta ya. N'ụzọ a dị walawala. Na ebe afụ na-ekwo ekwo n'ezi adịrị ya. Ebe afụ salambara n'ezi adịrị ya. Eyipụsi ya efe afọ ife dị n'ime. Enwe ndị ga-amagide onwefe ikpe n'ụwa. Hapụ na ihe a. Ọ bụ na eyipụsi ya efe a ife That's why I do not care for your hate. Achọkwa m ịma maka your hate. Maka na o do ma anya na-akọcha nwa nke mmadụ. Onye ọbụla afọ n'anya, onye afọ esi ọka o si n'ọnụ pụta. Ọma si n'ọnụ pụta. Christ na represent love. Onye ọbụla na-ekperu Chineke adịghị kokes. Mali amali. Enwe m connection. Bụ na nnọdụ be nkịta akpọ call. Commissioner ga-aza m. IG ga-aza m. First headquarter ga-aza m. DPOs ga-aza m. Man, I have never for one day called mmadụ police. I have never for one day. Imana sote na ụfọdụ ndị ụmụnna m na-asị na ha makwọ na onye eze dị ntu a. Na ha makwọ na onye eze a dị ntu a. Very loyal woman being. Onwe onye na represent. Onye na represent abụrụ onye na-eme case. Onye na represent abụrụ onye na-akpọchi mmadụ na cell. Onye na represent abụrụ onye na-eje kọtụ nke ụwa. Ai. Chineke biko mepee ndị mmadụ anya. A na-edeceive ndị mmadụ too much. Ai. Onye na represent bụ way maker.
ọnwa ife ofe iru na ọ dịrọ mma ọ ga-eji aka ya jee nụọlụ m ọgụ. Onye ọbụla sị na ya na-represent Chukwu wee kpọrọ mmadụ jee na-akpọchi wee na-emeso ndị mmadụ case wee na-eje court nye onwe ya enyo na ego ba isi. Kraịst apụgo n'ime gị, ego baziri unu isi, ego baziri unu isi. Obi ya ekwe kịta ịkpọrọ mmadụ jee kpochie gị nwa adịzịa free. Onye afọ nọdụ n'ime nga, no matter the judgment, no matter the sin, no matter ife ọ sọrọ onye afọ mee, except ma ogbu mmadụ, except ma onye afọ egburu mmadụ. Except ma onye afọ eme gịnị egbu mmadụ. So n'ihe na-ekwu bụ Christianity enwezi kịta. Onye mere ekwensu ji ayasa ife n'obodo kịta. Onye mere ekwensu ji emebi ife in this country. Onye melụ o jizi wee dịka ndị ụka na-ebe ebere dịka na-agbasa mmiri n'okwute. Kedu ka ndị politiks ga-ezi bịa ligolo enu ọta enyefa mike? Mana ụmụ ogbenye na-aza chọọchị na-ata afọ na chọọchị enwere ike irite enu ọta a bịa were mike kwuo okwu maka ego nke ụwa. Ịlụsịa unu enu, lụsịa unu ana, gosia moto niile, ọkwa ntu esi wee nyi nwa ogbenye ka a ga-esi wee n'iyi. The same 6 feet ya nwa ogbenye ba, the same 6 feet ya ka gị nwa ga-abakwa. Igwe niile ejije n'ụzọ. Mọkwara m niile chana n'ila ikele maka ndị ya sị m na ha ọbụghị onye bụghị Ebuka Obi ka ọ na-agwa na ọbụghị onye ọkpọrọ afa. You must not call somebody name. Because as a blogger, you request him to see the code okwu mmadụ kwuru ekwu. Request him ya. Because mmadụ the code go kwubu okwu like this. Request ị na-atụ ihe ọnụ. Makwala mgbe mmadụ kwubere okwu dị aṅa. Mana nke kachasị mkpa bụ biko na ka isi na nature video ka ikwesị subscribe like ya post time na drop kwanu comment gị na comment section na anyị na-afụkwanụ comment na anyị na-agụpụ ya. Anyị na-ekenekwanụ unu for the 10,000 subscribers. Unu na-enye anyị na-asị na ọ ya dịla onye ọbụla na mma ka anyị nwenụ mgbe ọzọ ụmụ Igbo.